Ịbụ ọ pụrụ iche. O nwere mgbe ọ na-eru n'ụwa, mmadụ ajụọ onwe ya ajụjụ ma ụwa ọ bịara ọ bụkwa otu ụwa ahụ ibe ya bịara. A na-eme ọ dịka o nweghị ihe a na-eme, a na-adọlị ọ dịka ebe a na-awụnye mmiri na nkata. Mana ka m gwacha gị eziokwu, ị ma na ị pụrụ ezigbo iche n'ụwa. Mgbe ọbụla iji onwe gị atụnyere mmadụ, mgbe ahụ ka ọ ga-adị gị ma ị nọ n'elu ka ị nọ n'okpuru. O nwere ike ọ bịa dịzie ka ọ bụ na ị naghị agbasi mbọ ike. Ọ na-adị mma ịnọtụkwa ga-ele ndị ka gị mma, ka mmụọ gị sie ike n'ịgbasi mbọ ike n'ụzọ kwesịrị ekwesị. Ịnọtụkwa ga-ele ndị ka mma, tie onwe gị aka n'obi, si onwe gị na ịgbalịala. Ihe ọzọ ị ga-ebu n'obi bụ na ụwa adịghị enye mmadụ niile otu ụdị ohere. Ọ bụ ya mere na o nweghị mmadụ abụọ ụwa na-agara n'otu ụzọ. Ụwa nye gị ụdị ohere o nyere ndị ọzọ, ị nwere ike ịka ha mma. Ụwa nye ndị ọzọ ụdị ohere o nyere gị, o nwere ike ị gaghị ahụ azụ ha anya. Ndị nna nna anyị atụlechala ụwa si n'ụwa bụ onye na chi ya. Naanị mbọ ị ga na-agba kwa ụbọchị bụ ịhụ na gị na chi gị dị n'izu. Ọ ga-edu gị ịgba mbọ mezuo ihe iji maka ya bịa ụwa. Ọ bụ eziokwu na anyị niile nọ n'ụwa, ma ije anyị dị n'iche n'iche. Mmiri na-ezoro ụwa niile, ma oke soro ngwere ma mmiri, ọkọ ngwere ọ ga-akọ oke. Onye ọbụla gba elekere n'aka otu ihe n'aka, ma ihe oge ya na-akụrụ gị abụghị ihe ọ na-akụrụ onye ọzọ. Ụwa ị bịara bụ nke gị. Ịbụ ọ pụrụ iche. Iwere oke gbalụ gbalụ gaa laa n'ike. Ndewo. Abụ m Ugochukwu Benedict Alugwe. Nọdụnụ mma.